Hello, hello, hello. Ndewonu, ndewonu. Hello, wonderful people. Ndewonu, ndi ọma na-ege anyị ntị. How are you doing? How are you enjoying summer? Kedu ka unu mere? Kedu ka unu si wee na-anọ n'ọnọdụ oge okpomọkụ? Summer, oge okpomọkụ. Are you an Igbo person? Igbo onye Igbo. Are you living in Saskatchewan and areas? Ibina Saskatchewan, Mobuno Kirikia. I have a wonderful announcement for you. Enwere m ọkwa dị oke mkpa. Ọkwa dị ezigbote oke mkpa, and you want to hear it. Gee ntị na ọkwa dị oke mkpa. Ị maara n'ụbọchị Satọde nke izu ụka bụ ụbọchị asatọ nke ọnwa Ọgọst bụ ụbọchị ndị Igbo na Saskatchewan. Do you know that this Saturday, 8th of August, is Saskatchewan Igbo Day? Maybe you know, maybe you heard about it. What are you going to do about it? O nwere ike ọ bụrụ na ị nụgo, o nwekwara ike bụ na ị maara kedu ihe ị ga-eme maka ya. Ọ bụ ya ka m ji wee weta ọkwa dị oke mkpa. Ọ bụ ya mere nwaada Canada ji wee sị na ị mara ihe menu na ọ ga-eweta ọkwa dị oke mkpa. What is this special announcement? That all roads lead to Kingsmen Park on Saturday. Na onye ọbụla ga-abịa gbakọta jikọta ọnụ na Kingsmen Park dị na Saskatoon. And what is happening there? It is Saskatchewan Igbo Day. Ọ ga-adị egwu, ọ ga-adị kpọkpọ. You don't want to be told, you don't want to hear. Now, hey, no emekwara ihe a na ọ dị egwu and n'ijeho. It's gonna be fun, it's gonna be awesome. Imara ma ndị Igbo, ma emume ndị Igbo, ma egwu ndị Igbo, ị ga-afụ ọtụtụ ndị mmadụ, ọ ga-adị gị ka ị nara onụnọ. You will so much feel like you are at home. So I encourage you, get ready with your family and your friends. Dress up in your wonderful attire and find yourself at Kingsmen Park on Saturday. When I cho iyogi yosiegi ike echinaka akọrọ gị ya, kwakọta jikere gị na ezinụlọ gị na ndị enyi na ndị ikwu na ibe. Bịanụ na Kingsmen Park na Saskatoon n'ụbọchị Saturday. Anyị na-ekwu maka Saturday nke izu ụka, this week nke izu ụka. Maka na ọ ga-adị egwu, ọ ga-adị kpọkpọ. Nwaada Canada na-ewetara unu ozi a, ọ sịkwa unu na ọ chọrọ ifu n'ebe ahụ. Nwaada Canada want to see you there.